Ndewonụ, ụbọchị ọmanụ, ndị Igbo nke m, ndị mfụ n'anya, ife dị egwu. Ekenekwa m unu. Tata bụ ụbọchị Afọ. A sị m ka m bịa taa na ka anyị nọlịa. Dịka unu si malụ na abịa m njem aha, esi m n'Ogbunike pụta, anọ m na Abuja. Abịa m njem. Ee, ife a na-eme, ndị Igbo si, ụmụaka kịta si na ife a na-eme adịrọ mfe, na ọ bụrụ na ọ dị mfe, ọ bụla ife ụmụaka. Ekene dịla unu, daalụnụ rinne. Tata bụ ụbọchị Afọ. Ama m na Afọ tata wetala anyị niile ife ọma, ife ọma. Daalụkwanụ. Ozi nji bịa tata bụ ịma na anyị ma na anyị ka nọ n'ọnwa anọ, anyị ka nọ n'ọnwa anọ. Ozi m ji bịa tata bụ gịnị? Ndụ bụ isi ọdịdị maọbụ ọnịnọ. Ndụ bụ isi ọdịdị maọbụ ọnịnọ. Nke a na-akọwa na onye na-enwero ndụ, ọ fịala arụ onye afọ isi na ya anọ ya anọdugo. Maka anyị nọ n'ọnwa anọ, ka anyị na-aghọta ndị mgbe ndị Igbo na-ekwu, dịka m si kwue, iwu Igbo bụ ụwa gburugburu. Onwero ife nọ na nkịtị, onwero ife Igbo na-ekwu na nkịtị. Mgbe Igbo si anọ, ifefa na-ekwu bụ na fa anọdugo, na fa adịgo, maka na ozugo oke. Mbụ agbawago wepụta abụọ, abụọ nọkọ nye atọ, nke zikọ na ọtogo na ọ ga-atọ atọ na ọ na fa atogo. Mana ọ bụ atọ a, ife tọla atọ, ọ bụ nyanwa bụ ife nwere ndụ, ọ bụ nyanwa bụ ife ga-enye onino, ọ bụ nyanwa bụ ọdịdị. Nke a bụ ọnwa anọ. N'ọnwa anọ a ka anyị nọ n'Eke anọ. Anyị ghọtakwa bụ Eke, Oye, Afọ, Nkwọ, ife na-anọ okike jikepụta ụwa. Tata bụ ụbọchị Afọ. A sị m ka m bịa taa ka m zitelu na ozi, maka na o tego mụ na unu nọkọdobe etu a. Nsị ka m wepụta oge a. Ama m na tata abụrụ ụbọchị ụka, bụrụ ụbọchị nji abịa, mana ụbọchị ụka gara aga anọ m n'ụzọ, maka na eji m ụgbọala wee bịa Abuja. Oge m ji lute, ike gwụ m. Ya dịkwala unu mma. Ka anyị gaba na ubi onye anyị, ka anyị kọọ n'ubi onye anyị bịa tata. A sị m na ekene ga-adịla unu. Kedu ife bụ ụbọchị Afọ n'ala Igbo? Dịka ọlụ anyị nọ n'ime, maka na Igbo anọdugo, anyị anọdugo, dịka anyị sikwu atọ na anyị bụ ọmụ, na anyị bụ ọmụ, na ọmụ na nkwụ, ọmụ na-enye nkwụ ndụ, ma nọ nkwụ nyere ọmụ ndụ. Anyị bụ ụmụ ndị ichie, anyị bụ ụmụ ndị ọkpọ na ndị egede. Dịka ụmụ ndị ọkpọ na ndị egede anyị, ka fa ji wee mmanya oji naanị anyị bụ ikenga na anyị anọdugo. Tata bụ ụbọchị Afọ. Tata ka anyị ji enye ndị nna nna anyị fa nni. Tata bụ ụbọchị nni ndị ichie, mgbọsị ndị ichie na-eli ife, mgbọsị a na-enyefa olile. Nyanwa bụ ụbọchị Afọ. Kedu ndị bụ ndị ichie? Anyị na-ekwu maka ndị ichie, kedu ndị fa bụ? Ndị a bụ ndị nna nna anyị fa. Maka anyị na-ekwu maka ndị ichie, ọtụtụ n'ime anyị adịghị aghọta ife ife ndị a niile pụtalụ. Anyị na-ekwu maka ndị mụpụtara anyị, ndị bụ ndị zọtara anyị ebe anyị nọ, ndị bụ ndị nwe obodo anyị si n'obodo nke anyị, maka na a na-enwe enwe ife anyị ma amata onwe ndị kụziri anya nke anyị nwee nweta onwe ndị nyere anya. Ọ ndị bụ ndị nwe obodo. Obodo afọ ị na-akpọ obodo gị, ọ bụrụ gị nwa, ọ bụrụ gị nwa debelia. Ị nwero ike n'ikeke ike n'ịgbakọ egbe, n'ịgụkọ akwụkwọ, na ijeka Harvard, na ijeka ịgụkọ ife ọbụla sokwa gị gụọ tata. Ị nwero ike iwepụta obodo, ị nwero dị ike iwepụta ụmụnna. Ife ị ga-eme bụ na ị ga-esonye esonye, ị ga-esonye na nke ndị mbụ debelụ, ị ga-esonye na nke ndị mbụ afọ debelụ. Nke a bụ mgbọsị Afọ, bụ mgbọsị anyị na-enye ndị nna anyị fa nni, ndị ọkpụ na ndị egede, ndị mbụ na ndị egede. Mana tata anyị na-ekwu maka gịnị? Sọsọ ndị nna, maka na anyị ma na ụwa Igbo bụ ụwa ịbọnịbọ, ịbọnịbọ, oke na nwunye. Maka anyị na-ekwu maka ndị ichie, anyị a na-ekwukwa maka ogwugwu, anyị a na-ekwukwa maka ụmụ ọkpụ na ụmụada, ka anyị wee ghọta. Mana mgbọsị ndị a ji eli nni nke fa dị iche. Tata bụ mgbọsị ndị ichie ji eli nke fa. Jụkwa ase n'obodo gị. Maka na ama m na Igbo na-asụ n'onu n'onu, ma fa kwa ụkwala bụla ofu. Dịka m si kwu, ozi niile m na-ezitelu unu bụ ka m si mụta. Ozi niile m na-ezitelu unu bụ ka mmụọ si kpughelụ m. Amamife bụ agwụ agwụ. O nwere onye nwee ike ghọta karịa m, mana nke a bụ ntụpenye azụ. Dịka m si na-ekwu, azụ ka m bịa ka anyị tụpenye, ka anyị wee nwee ike inwe ife anyị ji atụgharị uche. Nke a pụtara na Igbo na-asụ n'onu n'onu, ada ama ama. Ị ga-ajụkwa ese n'obodo gị ka ị malụ ma nke a ma ọ dabapụ. Mana mgbọsị afọ bụ ụbọchị ọtụtụ ndị Igbo ji enye ndị nna nna nne. Kịta ka anyị ga-aba n'ife anyị na-ekwu kpọmkwem, ndị mbụ na ndị egede. Igbo kwuru, dịka m si kwu n'oge gara aga, na anyị bụ ụmụ ndị gboo. Ebe a ka Igbo si pụta, ebe a ka asụsụ, ebe a ka okwu na anyị bụ ndị Igbo si bịa. Ndị gboo, iwelu ị dị na ndị, ịgbakọnye na gboo, inweta. Iwelu ị dị na ndị, ịgbakọnye na gbo, inweta Igbo. Anyị bụ ndị Igbo. Etu a ka ndị ndị nna nna anyị fa na nne nna anyị fa si kwu na fa bụ ụmụ ndị gboo. Dịka ụmụ ndị gboo, etu a ka anyị si wee wepụta afa ya bụ na Igbo na-akọwa ebe anyị si bịa, Igbo na-akọwa ife anyị bụ. Eje na-atụsaba afa Igbo dịka isi atụsa ife ndị ọzọ, maka ọ ga-agbagwoju gị anya ka ịghọta na ife a bụ, dịka nwa bekee si kwu, expression, ka ịghọta nọ ifefa ji kọwaa ndị fa bụ na ebe fa bụ na ebe fa si, na anyị nwa bụ na fa bụ ụmụ ndị gboo. Anyị nwa na-aza ndị Igbo maka nọọ ife anyị bụ, nọọ ndị ebe anyị si na fa wee pụta. Anyị na-ekwu maka fa bụ ndị ọkpọ na ndị egede, ka anyị ghọta. Anyị na-ekwu maka ndị ichie, ka anyị ghọta na ndị a bụ ndị gboo, ndị nọsịlụ tupu anyị anọ. Anyị bụ ọnụnọfa. Anyị nọ na njedebe taa. Ọ bụrụ na ịmụtago nwa, nwa gị nọ na njedebe. Ọ bụrụ na ị kara mụta nwa, gị nwa nọ na njedebe. Ọ bụrụ na achọ ga-afụrọ nke a kwụsị, mana ịmụta nwa, nwa ga-afụ. Ọnya bụ ọdịdị, ọnya bụ ọnịnọ, ọ ife anyị bụ n'ebe ndị ichie nụwa nọ. Nke a ka Igbo ji agwa anyị sị, iji ghọta ebe anyị na-aga, Igbo gwa anyị sị na akụ lue ụlọ, na akụ ga-elu ụlọ. Ife Igbo na-akọwa bụ na azụsịa nwata, nne na nna azụsịa nwata, nwata azụwa nne na nna. Azụsịa nwata, nwata azụa ndị zụlia, maka na ụwa Igbo bụ ụwa gburugburu. Ụwa Igbo, ụwa ndị Igbo bụ ụwa gburugburu. Ojedebero na gị, ojedebero na mụnwa. Anyị bụkwa ije ije a bụ ọgịga ọgịga ya ka Igbo ji wee wele eke na-enu ọdụa, ma ọ agwọ na-enu ọdụa, wee kọwaa ụwa fa, ụwa gburugburu, na oge n'ọdụ amapụtakwa na-aga okilikili. Ya ka fa Igbo ji gwa gị na okilikili bụ ije agwọ. Ọ nke a bụ ọdịdị, ọ nke a bụ nke a na-asị na anyị ga-adị, na Igbo ga-adị dịka echi, na echi ada agwụ agwụ. Mana ọ nwere ife debere ọdịdị. Nke a na-akọwa na anyị zụ ndị nyere anyị ndụ, nyecha anyị ndụ, anyị wee nyekwa fa ndụ. Na-etu a ka ọ dị, etu a ka ọ dị. Ka anyị na-anya dịka osisi mkpụrụ, mkpụrụ osisi, mkpụrụ nọ n'ukwu osisi. Mkpụrụ ọbụla nọ n'ukwu osisi na-ada na ukwu osisi afọ ọ nọ na ya. Ọ bụrụ na ụdala chaa, ụdala na-ada n'ukwu ụdala. Ọ bụrụ na ee ee mangolo chaa, maọbụ ugili, na mangolo bụ ife ndị Igbo na ugili bụ ife mango ndị Igbo na-akpọ mango, mango Igbo ugili. Ọ bụrụ na ugili chaa, ugili na-ada n'ukwu ugili. Ọgbọnọ na-ada n'ukwu ọgbọnọ. Mana ọ bụrụ na ịfụ ọgbọnọ na-adarọ n'ukwu ọgbọnọ, ọ bụrụ na ịfụ ụdala na-adarọ n'ukwu ụdala, ịma na onwego ife bupụlie. Kedu ife nwee ike ibupụ? Anụ, mmadụ, maọbụ ikuku, mmili zoro ezo nwekwa ike ibue. Anụ, mmadụ, ikuku, maọbụ mmili zoro ezo. Nke a na-agwa gị na ọ nwego ife ọzọ kpasola agwa melụ ka ya bụ osisi wee, mkpụrụ osisi wee dapụ ebe ọzọ. Nke a bụ na ọ dagoli n'ukwu ebe afọ ọ nọ. Wee galụzie ife ọzọ, wee kpọlie wee pụọ. Mana dịka okike si mie, mkpụrụ ọbụla ga-ada n'ukwu osisi ọ nọ wee mepụta. Etu a ka ọ dị na mmadụ, etu a ka ọ dị na mmadụ. Ya ka Igbo ji gwa anyị na aka nni kwa aka ekpe, aka ekpe akwa aka nni, maka na fa nọ n'ụwa gburugburu. Nne zụsịa nwa, nne nyesịa nwa, nwa enye nne. Ọ bụrụ na nne nye nwa, nwa mesịa onye nne. Ana nye mmadụ, mmadụ mesịa onye ana, maọbụ n'ọnwụ maọbụ na ndụ. Ana nye mmadụ, mmadụ mesịa onye ana. Mmụọ onye gị, imesịa inye mmụọ. Etu a ka ụwa Igbo dị, etu a ka ụwa ndị Igbo dị. Ọ bụ ụwa gburugburu. Nke a ka Igbo ji wee gwa anyị sị na ọkwụrụ adị aka onye kụlịa na osisi ọkwụrụ. Ọkwụrụ, dịka ndị Igbo si akpụ ya, na ọ dị aka onye kụlịa. Mmadụ ada aka ife o si na ya pụta. Mmadụ ada aka ife o si na ya pụta. Ife mmadụ si na ya pụta ka o si na ya pụta, nyanwa bụ mgbawapụta. Mmadụ ada aka ife o si na ya pụta. Nke a na-akọwala anyị ụwa ndị Igbo, maka na ife anyị nọ n'ime bụ ka anyị ghọta ụwa ndị Igbo, ụwa gburugburu, na aka nni kwa aka ekpe, aka ekpe akwa aka nni. Nne na nna nye gị ndụ, imesịa nyekwa nne na nna ndụ. Ana nye gị ndụ, imesịa inye ana. Mmụọ nye gị ndụ, ị ga-enyekwa mmụọ. Etu a ka ọ dị, etu a ka ụwa ndị Igbo dị. Tata ka anyị na-akọ maka inye ndị ichie nni. Inye ndị ichie nni, kedu ife a na-ekwu maka ya? Inye mmụọ, inyeghachi mmụọ nyere anyị, inyeghachi mmụọ afụ nyere anyị, inyeghachi mmụọ afụ nyere anyị. Dịka etu anyị si kwu, inye nne na nne zụsịa nwa, nna zụsịa nwa, nwa atụgharịa zụba nwa. Aka nni kwa aka ekpe, aka ekpe akwa aka nni. Ụwa gburugburu, inyeghachi mmụọ nyere anyị, ọnyanwa bụ inye ndị ichie nni. Kedu ife fa na-ele? Kedu ife ndị mmụọ na-ele? Mmụọ enwere ọnụ? Mmụọ enwere ọnụ? Onwere eze? Onwere ile? Onwere arụ? Kedu ka mmụọ si eli nri? Mmụọ ndị Igbo na-eli ọbala, maka na ọ bụ ike. Ọbala bụ ike. Dịka nwa bekee si bịa ghọlịa mụ na gị, ife ndị Igbo na-akpọ ọbala, ife nwa bekee na-akpọ ọbala bụ red color. Red nke bụ gịnị? Blood color red, maọbụ ife ọbụla na-acha ọbala ọbala, dịka ndị Igbo si kwuo. Mana ife ọbala, nwa bekee asị gị na danger, na red bụ danger. Asị asị. Na ndụ ndị Igbo, ọbala ọbala bụ ike. Ifu ebe ekele ọbala, ịnwa na a na-akọwali na ike dị n'ebe a, maka na ọbala bụ ike. Mmụọ na-ele ike. Ịma mfu ike anya mpịa gị ọkpọ kịta, ife ị ga-afụ bụ force. Ịma mfu, ịma mfu ya bụ force, maka na ada afụ ike anya. Ike bụ ọbala. Kedu ife bụ ọbala? Ịtụlibie mmiri na ife ndị ọzọ dị iche iche ị ga-awụsa naanị, osikwa naanị, mịbakwa naanị na-aga. Ọ bụrụzi mụ na gị ka ọ dịla ịma ka mmụọ si elie. Mana ife anyị ga-aghọta bụ na ife anyị nyelụ mmụọ bụ ife anyị nyelụ mmadụ. Ife anyị nyelụ mmụọ bụ ife anyị nyelụ mmadụ. Ọbala ka mmụọ na-eli. Mmadụ ata anụ, mmadụ ata anụ, ma ọ bụrụ nke a ga-ata. Nke a na-agwa anyị na anụ ndị Igbo, anụ ndị Igbo bụ nni mmụọ. Anụ mmụọ, nni mmụọ na mmadụ ji enwe ife a na-akpọ nligba, maka na mmụọ na mmadụ ga na-elikọ, mmụọ na mmadụ ga na-emekọ. Ebe a m nọ kịta, abụ m mmụọ, bụlụ mmadụ. Ikuku okwu anyị na-anụ bụ mmụọ. Ịma mfụ anya, mana ị na-anụ onu ka ọ na-apụta. Ife a bụ ife na-eme mkpọtụ na gịnị na-esi ebu ikuku, na gịnị na-esi ebu mmili. Ọ bụ na iwepụ mmili, iwepụ ikuku, ịma nụ ikwu a m na-ekwu. Etu a ka ọ dị gị nwa. Etu a ka ọ dị ife niile nwelu ndụ, na-ekwu okwu, na-eme mkpọtụ. Nke a bụ ife anyị ga na-aghọta, maka na nni bụ a na-ekwu maka mmụọ, dịka a ga-asị na onwe ebe fanọ, o nwere ebe fanọ iche. Anyị na fanọ itinyela ya na Bekee, ọbụlụ energy, ọbụlụ ike, maọbụ ndị na-akwụzi ya na ọnụ ụka ma spirituality asị gị spirit. Onwero ife ọ bụ iche. Ife ife a bụ ike anaghị afụ anya. Ị ga-enye ike ike, inye arụ arụ. Ị ga-enye ike ike, inye arụ arụ. Anyị na-ekwu maka ndị nna nna anyị fa, anyị na-ekwu maka ndị mbụ na ndị egede. Fa anaghachigo na mmụọ, fa nọ n'ike, fa nọ na mmụọ. Ifefa ga-eli bụ ike. Mụ na gị nọ na anụ arụ. Ife anyị ga-eli bụ arụ, maka na anyị ga-aghọta nke a na ekene dịlụ mmụọ Igbo silu na dịka o si dị n'ụwa ndị ọzọ, na ọbụrụ mmadụ ka eji achụ aja, ọbụrụ ọbala mmadụ ka a na-enye mmụọ. Ife a na-enye mmụọ bụ ife Igbo, ọdịnala Igbo gwara anyị bụ ka anyị na-enye ọbala ụmụ anụ ọfịa, ọbala ụmụ anụ. Ọ anụ ndị a ka anyị na mmụọ anyị ji eligba, ka anyị na-esi, ka anyị na-esi, anyị na mmụọ a na-eligba. Gịnị bụ nligba? Anyị a na-elikọlịta, na-emekọlịta, maka na ọ bụrụ na mụ na mmụọ m adị eligba kịta, ọ bụrụ na mmụọ m adị enwe mmekọrịta, mma mbụ onye dị ndụ, maka na ọ maka na mmụọ nọ m n'ime na anụ arụ anyị fụ fana bụ nwere nlikọrịta. Nya ka m jide, nya ka ijide, nya ka anyị jide. Gbaghalụnụ m na enwere m obere ụkwara. Ya bụ na anyị gbuo anụ anyị nyere mmụọ, mmụọ elie ike site na ya bụ anụ, site n'ọbara. Mụ na gị elie anụ afụ bụ anụ arụ. Nke a bụ nlikọ, maka na etu a ka Igbo na chi, Igbo na mmụọ si enwe nlikọ na nligba. Kedu anụ ndị Igbo ji enye mmụọ nri? Ndị Igbo ji anụ ụlọ, anụ ụlọ dị iche iche enye mmụọ nri. Dịka gịnị? Dịka efi maọbụ ehi, dịka ọkụkọ, dịka ewu. N'ime ewu ka ị ga-enwetazi ebunu na ife ndị ọzọ dị iche iche. Na ọkụkọ ka ị ga-enweta uyom maọbụ ụbụlụ. N'ewu ka ị ga-enweta gịnị? Ife dịka ewu apịla amụ a na-akpọ awani. Etu a ka ọ dịkwa n'efi, maọbụ oke efi maọbụ nwunye efi. Ife ndị a niile bụ ife anyị na-enye mmụọ, ife mmụọ na-eli. Mmụọ na-ekwa ike ili akwa, mana anyị jikali akwa ezife iwe. Nke a bụ na nlikọ ndị Igbo ya na ọdịnala Igbo ji anụ enye mmụọ nri. Mana anụ enyere mmụọ, ọtụtụ n'ọtụtụ oge, ọ mmadụ na-elie sọsọ. Ọnwa ife dị iche a na-eme bụ na anụ a na mmadụ ada elie, anị elie, anị elie, maka na ife ndị a niile bụ gịnị? Aja ana, dịka m si kọwa n'arụ gara aga. Ana elie maka na fa bụ aja ana, fa si na ana pụta. Mana ndụ dị ya n'ime, mmụọ nọ dị ya n'ime, onwe ọkpa anọ na-aga ije. Mmụọ nọ dị ya n'ime, onwe ọkpa na-abụ, nwee nku, na-aga ije, kpọọ onye ọkụkọ. Mmụọ nọ dị ya n'ime, onwe ọkpa na-abụ, na-ekwu okwu, ịkpọ onye adaobi ijele. Otu a ka ọ dị. Mana abịa na anụ anyị na-enye mmụọ, fa na-abụ anụ ụlọ, fa na-abụ anụ ụlọ. Anụ ụlọ ka anyị bụ ndị Igbo na-enye mmụọ, dịka etu m si kwuta na tata bụ ụbọchị Afọ, ụbọchị anyị ji enye ndị anyị na-akpọ ndị ichie nni. Mana ọ bụrụ na anyị gbuo ewu maọbụ anyị gbuo ọkụkọ, anyị egbuo efi, anyị elie anya si etu afọ, o nwere ife na-eso. Ụkwa nwee ike iso, ji nwee ike iso, ojoko nwee ike iso, ife dị iche iche ndị ọzọ eji eme nri, maka nọ nligba. Anyị na mmụọ anyị nọ nso oge ọbụla. Anyị na chi anyị nọ nso. Ọ ife ndị Igbo gwa gị na chi gị nọ nso, anyị na fa nọ nso, anyị na fa na-eligba mgbe ọbụla. Nke a pụta nọọ n'ime fa ka mụ na gị si pụta. Ọ bụ na mụ na gị si n'ime fa pụta, ọ bụ na fa nye anyị ndụ, ọ bụ na nne zụsịa nwa, ọ bụ na nna zụsịa nwa, nwa ga-eje zụ nna. Ọ bụ na fa nye anyị ndụ, anyị ga-enyekwa fa ndụ, anyị ga-echigha jekwa fa ndụ. Ọ nke a bụ ije nye ndị nna nna ife, ndị ichie nne, inye ndị mmiri nne, inye ndị ana nne, ka anyị na-aghọta ife ndị a niile, maka na ọ bịara abịa abịa wepụ Igbo n'ọdịnala ya, mana ndị ọzọ na-eme nke fa. Maka na ebe mkpụrụ osisi ama nda ma ọ bụ na ọ dara n'ukwu osisi nke melia, ọ bụ na ịfụrụ ugili n'ukwu ugili, ịma na ikuku ebulu gị pụọ. Ọ bụ na ịfụrụ ukwu ugili n'ukwu ugili, ịma na anụ ọfịa ebulu gị pụọ. Ọ bụ na ịfụrụ ugili n'ukwu ugili, ịma na mmadụ ewepụ gị n'ukwu ugili. Ọ bụ na ịfụrụ ugili n'ukwu ugili, ịma na mmiri zolo ezo ebulu gị pụọ. Iwu bụ na ugili ga-ada n'ukwu ugili. Pọpọ ada n'ukwu pọpọ, oloma ada n'ukwu pọpọ. Gịnị ka fa ji ada? Maka na fa daa n'ukwu ugili, daa n'ukwu pọpọ, ọ nọrọ ebe afụ lee olee, ọ bụkwala ike n'ukwu osisi nke a. Oloma ama nga n'ukwu akwụ jee nọrọ na n'ukwu akwụ lee nye akwụ ike. Akwụ ga-ada n'ukwu akwụ, nọrọ n'okpuru ukwu akwụ lee, were akụ gbapịasịa, nyekwa ya ike. Mmadụ dịka mụ na gị, anyị bụ mmụọ. Ndị Igbo, unu bụ ụmụ mmụọ. Unu si na unu bụ ụmụ Chineke. Ghọta na ife a na-ekwu, ife abụrụ ife eji egwu egwu, na ife ịbụ ka ịbụ, onye ịbụ ka ịbụ, na mmụọ bụ afọ achịkọtalụ ife ndị anyị na-ada afụ anya. Nke a bụ na inyefe a bụ inye gị na gị na fa ga na-eligba ka ị wee dị ka fa wee dị, maka na ọfa ga-enyekwa gị, fa ga-abụ ụmụ gị, fa ga-abụ ụmụ ụmụ gị, fa ga-abụ ụmụ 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 gị. Etu a ka ọ dị. Kedu ụdị anụ fa chọrọ? Kedu ụdị anụ ụlọ fa chọrọ? Fa chọrọ ọkacha mma dị n'anụ ọbụla. Maka gịnị? Na ndị Igbo bụ ndị mbụ, na fa bụ ndị ọkpụ, na fa bụ ndị egede, na fa si n'okike gbawapụta. Nghọta fa dị iche, echiche fa dị iche, etu fa si ghọta anyị ga-esi dị dị iche. Ya na ndị Igbo na ụdị anụ fa na-achọ, ife fa chọrọ ilinu, nni fa chọrọ ilinu bụ ọkacha mma dị na nni afọ ị na-enyefa, ọkacha mma. Nke a pụtara na ọ bụrụ na ị na-enye ndị mmụọ Igbo anụ ụlọ, anụ ụlọ afọ ị ga-enye ga-abụ ọkacha mma dị n'ụdị anụ afọ. Maka gịnị? Ndụ. Maka ndụ. Maka na Igbo si na ndụ bụ isi. Maka na ndị Igbo si na ndụ bụ isi, mana ife na-esozi ndụ bụ ezigbo ndụ. Ọ bụ ezigbo ndụ bụ ọdịdị. Ndị Igbo si na fa chọrọ gịnị? Ọka ọdị ndụ, ọnwụ ka mma, na ọ ga-abụrịrị ndụ nke tọrọ atọ, ya bụ ndụ nke ga-anọpụta. Maka na anyị nọ ebe a ka anyị lụọ ọlụ, ka mmụọ were anyị lụọ ọlụ. Ọ ga-abụrịrị ndụ nke tọrọ atọ, ka mmụọ wee welu gị lụọ ife afọ ọchọ iji lụ, ka mmụọ wee welu m lụọ ife afọ ọchọ iji m lụ, ka mmụọ wee were anyị lụọ ife afọ ọchọ iji lụ, ka Igbo wee dị dịka echi na echi ada agwụ agwụ. Mana ọ bụ na mụ na gị dị arọ 15 nwa, ọ bụ na mụ na gị dị oru arọ nwa, ọ bụ na mụ na gị dị ọgụ arọ nwa, anyị atọrọ atọ. Igbo chọrọ ndụ tọrọ atọ, ndụ ike dị, ndụ nwere ebe ọ na-aga, ma ife ọ na-eme ya na mmụọ ya yi. Ọ bụrụ nke ya na mmụọ ya gbasara agbasa, nọ nke ya na mmụọ ya chịkọtara ọnụ na-enwe nligba, o wee nwee ike wee dị. Ọ nke a bụ ife ndị Igbo na-achọ na mgbe fa na-ekwu na fa chọrọ ọkacha mma nke dị n'anụ, n'anụ ụlọ nke anyị na-enye mmụọ. Anụ ụlọ nke anyị na-enye mmụọ, ọkacha mma afọ ga-abụ anụ nke ga-enye mụ na gị ndụ. Ga-enye mụ na gị uto, ga-enye m na gị ọtịtọ. Kedu ife ife ndị a na-akọwa? Maka na abịa n'ewu, abịa n'efi, abịa n'ọkụkọ, ife ndị a niile dị iche iche. N'oge gara aga, unu fụ oge m nye mmụọ onyinye, gbuelu mmụọ anụ. Egbu m ife a na-akpọ efi Hausa, nnama ka m gbu. Mana kedu ife mmụọ Igbo na-agwa anyị? Kedu ife mmụọ Igbo chọọ? Mmụọ Igbo si na ọ chọrọ ọkacha mma dị n'anụ. Nke a na-ezikọ gị na ịbịa n'ife a na-akpọ efi, na efi nwere ụdị na ụdị. Ịbịa n'ife a na-akpọ ewu, na ewu nwere ụdị na ụdị. Ịbịa n'ife a na-akpọ ọkụkọ, ọkụkọ nwere ụdị na ụdị. O nwere ụdị ndị ọkpụ na ndị egede. O nwere ụdị ndị mbụ weelụ fakpọlụ efi Igbo, ewu Igbo, ọkụkọ Igbo. Kedu ife ọ na-akọwa? Ọ bụrụ sọ n'ala Igbo ka ị ga-afụ efi Igbo. Ị ga-afụ efi Igbo na ee Yorkshire, fa na-akpọ ee Angus beef or cattle. Ị ga-afụ efi Igbo na Malaysia, ị ga-afụ efi Igbo na India, ị ga-afụ efi Igbo na obodo dị iche iche dị n'Afrịka. Mana Igbo kpolie efi Igbo maka na nke a bụ nke farọlụ. Etu a ka ọ dị ewu, etu a ka ọ dị ọkụkọ. Kedu ife fa ji kpọọ fa efi Igbo? Maka na nke a bụ anụ ụlọ farọlụ, maka na ọnyanwa bụ kacha mma dị n'anụ ndị a. Ịbịa n'ewu Igbo, ị ga-akpụ ya ọ dị nkenke eme ile. Ewu Igbo ka ndị nwa bekee na-akpọ dwarf goat. Dwarf goat, ị na-enye anya, ọ dị mpe. Ịma nji wee ịma ntụnyere ya dịka efi si n'ugwu, ewu si n'ugwu abịa. Ewu si n'ugwu abịa riri nne, too rie nne. Ọ bụrụ na egbuelu mmụọ anụ a, mmụọ lie nke ọ na-elibe ọbala ndị nke afọ mmadụ ga-eke. Ndị mmadụ na-enye anya, fa sị na fa ama nketa ya anụ maka na ọ dị mpe, maka na ọ pelu mpe. Ndị Igbo ga-achọ ka ị weta efi, ewu gbara agba, ka ọ ga-abụ fakee ka faketa anụ, maka na iwu bụ na a ga-eji esi nri wee nwee nligba. Enyecha mmụọ ọbala, ewelu nke, ewelu nke a ga-eji si nri iji mee nligba, obodo na ụmụnna elikọta. Nke fọrọ afọ, fa na-eke wee n'anụ ụlọ. Fa ga-achọ ka ọ pụta anụ. Mana n'ezie n'ezie, ọkacha mma nke ndị mbụ na ndị egede welu bụ nke fa na-akpọ ewu Igbo, nke dị nso nso, nke dị nkenke, nke nwa bekee kpọrọ dwarf goat. Maka gịnị? Na ọnyanwa bụ ọkacha mma dị n'ewu. Ọ bụrụ sọ n'ala Igbo ka ị ga-afụ a. Ị nwere ike ije Edo efu a, ị nwere ike ije ana Yoruba efu a, ị nwere ike ije Kenya efu a. Mana nke afụ kpọmkwem, ụdị ewu afụ kpọmkwem, ike dị ya n'ime, ka ndụ dị ya n'ime ka. Mana o nwere ike anụ dị ya adị ntọ ntọ, anụ dị ya epe mpe, mana ife ọ ga-enye arụlilie, ife ọ ga-enye nwa Igbo bụ nwa mmụọ, etu ọ ga-esi dozie arụ ga-akali nke afọ gara ibu etu a, nke afọ gara ibu etu a. Etu a ka ọ dị n'ehi. Mana abịa n'ewu Igbo, nwa bekee na-abịa egolo ewu Igbo. Ọ n'ime ka fa si wee wepụta cheese nke a na nke fa si na ọnya bụ kacha mma dị na cheese, nke fa na-akpọ feta cheese, nke fa na-akpọ feta cheese. Dịka nsi mụta, dịka esi kọwalụ m, dịka ndị ka mmalụ si kọwalụ m, dịka onye ka mmalụ si kọwalụ m, dịka m si mụta, ọ bụ mmiri ala ewu bụli nke ka mma inye nwa mmadụ. Mana ọ ga-abụlili ewu Igbo, ọma mbụ ewu ewu ugwu, maka na mmiri ala ewu nke a ka mma. Ọnya kpatara na ije ife dịka obodo m si bịa, England, ịfụ na mmiri ala ewu a na ọ na-agala ezigbo ọnụ. Ịfụ na nke fa na-akpọ cheese si na ya pụta na ọ na-agala ezigbo ọnụ, feta cheese. Ịfụ na ewu nke a na-agala ezigbo ọnụ. Ọ ife nwa bekee na-eme, ọbịa ebe be anyị, o bulusie ụmụ anụ ndị a, mana onye anyị nghọta na ife a na-achọ bụ nke rilu nne. Ọ bụrụ ife riri nne ka a na-ekwu, ọ bụrụ ife buru ibu ka a na-ekwu. Ka anyị na-aga, ka m na-akọwa ka ọkwa anyị ghọta. Etu a ka ọ dị n'efi nke anyị na-akpọ efi Igbo. Ka anyị ghọta, ọ bụrụ ọsọ n'ala Igbo ka ị ga-afụ efi a. Ife a bụ ụdịli efi nke dị ka ya. Efi dị n'ụdị n'ụdị, ewu dị n'ụdị n'ụdị, oloma dị n'ụdị n'ụdị, ụdị n'ụdị a ka nwa bekee na-akpọ species. Ya bụ na ife ọbụla ịfụ nwee species, enwe dị n'ụdị n'ụdị. Mana ndị Igbo gboo rụọlụ nke bụ ọkacha mma. Ịbịa na nke bụ efi Igbo, Igbo rụọlụ ọkacha mma dị n'efi nke fa na-akpọ efi Igbo. Mana ije na Scotland, ndị Scotland na-akpọ ya Angus cattle. Ijee na Google ịchọọnya, ndị ife eji mali ya bụ N'Dama cattle. N'Dama cattle nwere ife dị iche ya na efi nke anyị na-akpọ Nama. Ọ bụrụ na ị bịa n'obodo m si bịa, obodo m bi, unu ewe n'iwe na ọ bụrụ obodo m si bịa, n'obodo m bi, obodo njelu mmụta, obodo njelu nchọpụta amamife, ije ịma ife na ije ịchọ ka ọ ga-ara n'obodo afọ. Ọ bụrụ na ịfụ Angus steak, steak ka nwa bekee na-akpọ anụ efi, gara etu a obu aka mra, i wee fụkwanụ normal steak, ya bụ normal beef, gara etu a aka na-aba ara, nke nụnwara etu a ga-agalakalị nke arụ mpụmpụ etu a. Maka gịnị? Na ụtọ dị na Angus dị iche, ike dị na Angus dị iche, ife ọ ga-enye na-arụ dị na Angus dị iche. Ya bụ na ọ bụrụ ife a na-ene anya abụrụ ka ọra nọọ ife ọ ga-alụpụta. Ọ ife a ka Igbo ji wee welụ, maka na anyị bụ ndị mbụ na ndị egede. Dịka m si kwu, n'ịmaka ife taa, ị nwere ike iwepụta nwa obodo n'ịgụkọ akwụkwọ, ị nwere ike iwepụta nwa obodo n'ịfụkwa ụzọ, ị nwere ike iwepụta asụsụ. Ya na onwe ndị ka mụ na gị malụ. Biko na ụmụnne m, ka anyị nye nsọpụrụ. Biko na ụmụnne m, ka anyị nye nsọpụrụ. Onwe ndị ka mụ na gị malụ. O nwelu ndị si na ịbụ Ogbunike tupu m pụta si na mbụ nwa Ogbunike. O nwelu ndị si na ịbụ gịnị, onye Ụmụahịa, tupu ịpụta si na ịbụ onye Ụmụahịa. Ikwudoli ekwudo. O nwee ndị nyelụ gị asụsụ afọ ị na-asụ tupu ịsụbịa. Onwero ife iwepụta gị, onwero ife ịma, onwero ife imepụta nwụ, onwero ife mmepụta nwụ. Ka anyị nye nsọpụrụ, maka na ndị a ghọtara ụwa, na ndị a bụ ndị si n'okike gbawapụta, na ndị a debela anyị ụzọ nke bụ ụzọ kasị mma. Kedu ka anyị bụ ụmụagụ si na-asọ isi? Kedu ka anyị si na-ata afịfịa? Kedu ka anyị si na-ata aja? Ebe ndị ọkachamara, ebe ndị ka anyị mara debela anyị ụzọ nke bụ ọkamma site n'ife niile anyị na-eme. Etu a ka ọ dị n'efi nke anyị na-akpọ efi Igbo. Ijee na mba dị iche iche, ị ga-afụ a. Ọ bụrụ sọ n'ala Igbo ka ọ dị, mana ọ species ka ọ bụ, ọ a particular species of cattle, ọ ụdị efi dị n'ụdị nke nyanwa, maka na ọ nwere ife obu na-arụ melie ọbụla ọkacha mma. Etu a ka Igbo si chia na ndị ụmụfa ga-abụ ga-adị dịka echi na echi ada agwụ agwụ, na fa bụ ọkacha mma, na fa bụ ndị mbụ, na ụmụfa ga-abụ ọkacha mma, bụrụ ndị mbụ, wee na-agba na-eso ụzọ fa fee wee dị dịka echi. Ya na nke afọ anyị na-akpọ efi Igbo bụ particular species. Etu a ka ọ dịkwa nke anyị na-akpọ ọkụkọ Igbo, ọkwa particular species, ọkwa ụdị ọkụkọ dịkwa na ụdị nkie. Kedu ife ife ndị a ji wee ka mma? Kedu ife fa ji wee ka mma? O nwere ife fa ji wee ka ndị ọzọ mma. Ka m were ọkụkọ malụ gị atụ. Weta ọkụkọ Igbo nke ga-eji arọ 5 wee too, weta agric nke ga-eji ọnwa 5 wee too. Ị na-anya ịfụ na agric buru ibu, ị na-anya ịfụ na ọkụkọ Igbo pere mpe. Mana ọkụkọ Igbo gbasiri ike, dị ncha ncha, ịma nwa ike ịnwụdie ịchụbịa. Ị ga-adakata ada kpụchagide ọkpa gị. Iwebata ya n'ụlọ gị, ọmala ife ozugbo ozugbo. Mana ọkụkọ agric, iwebata, ọ na-akpọ kwilikwili, ọ na-eme nzuzu nzuzu, maka na ọ marọ ife. Kedu ife ọ na-akọwa? Lota na ọ bụ ife anyị ka anyị bụ. Kedu ife ndị nna anyị fa na-akọwa? Kedu ife ndị mbụ na-akọwa? Fachọ ka anyị lie nke ka mma, ka anyị wee bụrụ ndị ka mma. Fachọ ka anyị lie ndị dị mma, ka anyị wee bụrụ ndị dị mma. Mana anyị bụ ndị kịta chọrọ ka anyị weta ndị gbara agba, ka ọ ga-aba anyị kesi anya, ka anyị buluchaa anụrụ etu a na-akpa wee na-ana, ka anyị buluchaa anụrụ etu a na-akpa wee na-ana. Nke a pụtara na ọnwa ife ị na-eme n'obodo gị na ikpụta ewu Igbo, fa na-ene ya anya na opeka. Mana ọbụrọ mpe ka a na-ekwu, ọbụrọ ka ọra ka a na-ekwu. Ife a na-ekwu bụ ife o nwere ike ịlụ n'alụ. Kedu ife m na-akọwa ebe a? Kedu ife m na-akọwa? Ka m tinye obele bekee nke nwa bekee na-akpọ genetic makeup, etu cells, etu ife dị n'anụ afọ, maka na ife ile ka ịbụ ewu Igbo, efe Igbo, ọkụkọ Igbo ji nwayọọ nwayọọ eto. Ụdị eto vam vam vam, o ji nwayọọ nwayọọ eto. Ife Igbo chọrọ bụ ka uto anụ arụ gbasoo ụtọ uto amamife, ka uto anụ arụ na uto amamife rala ịra. Maka na ị nwere ike ịfụ nwa dị arọ 5 maọbụ nwa dị ọnwa 6 eji mmiri ala efi wee zụ, kwute nwa dị ọnwa 6 eji mmiri ala mmadụ wee zụ. Nke dị ọnwa 6 eji mmiri ala mmadụ wee zụ ga-epe mpe, mana nke dị ọnwa 6 eji mmiri ala efi ga-ebu, ga-agba agba. Mana ọ bụrụ na maka na ọgbalagba bụ na uche dị ya na-arụ, ọ bụrụ na ọgbalagba bụ na amamife dị ya na-arụ, ọ bụrụ na ọgbalagba, kedu ife bụ amamife? Ife a bụ mmụọ ọdịdị. Ife a bụ mmụọ ọdịdị, mmụọ nghọta, nke nwa bekee na-akpọ gịnị? Emotional quotient. Ya bụ na nwa dị arọ 10, maka na ọ na-eli Indomie, maka na ọ na-ata nama, ma ọ bụ nwoke dị arọ ifesonya, ma ọ bụ nwaanyị dị arọ ifesonya dị ma gbaa agba, maka na ọ na-ata nnama, mana nke afọ dị chịkụchịkụ, maka na ọ dị eli wom wom, ọ bụrụ maka na nke a gbara agba na-etu afọ ka amamife era. Ife ndị mbụ na ndị egede chọọ bụ ka anyị mara ife. Ife ndị nna nna anyị fachọ bụ ka anyị nwee amamife. Ife fachọ bụ ka anyị tọọ atọọ. Ife fachọ bụ ka anyị dị ka fanwa wee dị. Ọtịtọ bụ ọdịdị, ọdịdị bụ ọnịnọ. Nke a bụ n'ọnwa 4, maka na fachọ ka anyị nọdụ, anyị nwa na-agụ ọjị, na-asị na anyị ga-adị dịka echi, na Igbo anọdugo ọnwa 4 anọ. Mana ọnịnọ anyị ama mbụ ọnịnọ ewu Hausa, ọma mbụ ọnịnọ efi nnama. Ọ ga-abụ ọnịnọ nke uto, uto arọ 5 na amamife arọ 5 ra, uto arọ 10 na amamife arọ 10 ra, uto oru arọ na amamife oru arọ ra. Ọ bụrụ uto arọ 10 dị ka amamife arọ 3, ọ bụrụ ebe uto arọ 10 ga-ebu n'ime onwe ya amamife arọ 3. Nke a ka Igbo na-asị na mmadụ na-akpọ kwulikwuli, maka na amamife na arọ ararọ. Ọ nke a ka Igbo ji wee sị na fa chọrọ gịnị? Anụ ụlọ kacha mma. Ọ nke a ka Igbo ji wee sị na onwe ife anyị na-eme n'ọdịnala Igbo, iwere ụkwa, ọ bụrụ osikapa, ị ga-esi ụkwa, ọ bụrụ osikapa, ị ga-esi ji, ọ bụrụ nduku. Kedu ife ọzọ ị ga-esi? Ojoko. Maka na ife ndị a bụ nri na-edozi arụ. Ị ga-ewetakwa n'anụ na-edozi arụ, ị ga-etinye ogili isi, ọ bụrụ Maggi. Ọ ife ndị a ka anyị na-enye mmụọ. Mana ife anyị na-enye mmụọ bụ anyị nwa na-ele ka anyị ghọta aghọta. Ife anyị na-enye mmụọ bụ anyị nwa na-eli. Kedu ka o si bụla anyị? Ife inyelu mmụọ ụmụnna gị bụ ụmụnna ya ili. Ife inye mmụọ ndị ikwu nne ya bụ ndị ikwu nne ya ili. Mana tupu fa na-eli, gị nwa ga-elie. Onwero ka inye mmụọ ife ka gị nwado elina ya, maka na ịma nye mmụọ ọghọlị. Ọ bụrụ na ị nyelu mmụọ anụ ma ọ bụ sielu mmụọ nne mana iliri ya, nke a bụ na ị na-enye mmụọ ọghọlị. Ị ga-eli ife afọ inyelu mmụọ. Gị nwa ga-abụ onye mbụ ga-elie n'ọnụ gị ka mmụọ ga-eji wee lie. Mana ife ị ga-enye mmụọ bụ ịwụsali ọbara. Mana mgbe afọ nne afọ ga-eghe, gị nwa ga-elie. Ilisie anya, ụmụnna ga-elie. Ilisie anya, obodo ga-elie. Nke a bụ nli gba eme aṅụli, enwe aṅụli n'ime. Ife ndị ọzọ itinyezi bụ ife itinye, ife iji tinyegwazi anyị etinyegwa. Nke a bụ ọdịnala Igbo, maka na fa chọrọ nni ga-azụ arụ, zụọ mkpụrụ obi, zụọ amamife. Ọ bụrụ nni ga-azụ arụ mana amamife adịrọ ya na ife Igbo na-ene anya, mafa na-achọ ọkụkọ, mafa na-achọ efi, mafa na-achọ ewu. Ifefe ji kpọọ ọnya nke Igbo bụ nọọ species, nọọ bụ ụdị anụ ndị abụọ bụ nyanwa kacha mma na utofa na amamife fara. Maka na oge arọ gara aga, ekwu m maka conversion, ekwu m etu anyị si bụla ife anyị, ekwu m etu ga-abụ na mmiri dị n'iko, ikpo ọnya mmiri, mana mgbe ịṅụ ali ya, ịkpọzia mmiri, mmiri afọ ịṅụ abụla ya. Ekwu m etu ga-abụ na ụkwa dị n'efele, ịkpọ ọnya ụkwa, mana mgbe afọ ili elie taa anya n'ọnya, ịkpọrọzie ụkwa, ịkpọ ọnya gị nwa ya. Na ife a ife bụ ngozi bụ gịnị? Ife elili eli tupu ngozi apụta. Ife bụ ngozi bụ ife nne elilu na ife nne alilu. Ebe a ka amamife si abịa, maka na ndị mbụ na ndị egede chọrọ ka anyị lie efe dị mma, ka anyị wee nwee ike imeghe mmụọ anyị, wee nwee ike izidata, ka anyị wee nwee ike ịbụ ndị nwa ife. Ọ nke a ka fa ji wee were anụ ndị dị iche iche etu a, ka anyị ghọta ife ga-aba na-eme ife a na-ajụ: gịnị kpatara na igburu efi Igbo? Gịnị kpatara na igburu ewu Hausa, ewu Igbo? Ka anyị ghọta ife ọ bụ, ka anyị ghọta ife eji eme ya. Maka na ife dị mmemme ndị Igbo kịta bụ na anyị na-ekwu okwu ma anyị aghọtarọ, anyị na-ebi ndụ ma anyị aghọtarọ ndụ afọ anyị na-ebi ya. Na ife ndị a niile bụ ife ndị Igbo ji chọọ ka amamife na arọ wee rala ịra, ka ọ daa afụ na onye dị 100 years maọbụ arọ 100 ka ọ na-akpa agwa ka nwatakịrị dị oru arọ. Ife ndị a bụ ife ị ga-afụ n'ala Igbo kịta. Amamife adịrọzi. Isi awa adịghị amamife, okenye adịghị amamife. Ndị Igbo chọrọ ka anyị lie ezigbo nri, ka anyị zụwa ezigbo arụ. Ezigbo arụ afọ anyị zụ ka ezigbo mmụọ ga-esi bata, ezigbo amamife ga-eji bata. Ọ nke a ka Igbo Igbo na-achọ. Etu a ka nwa bekee si wee tụgharịkwa ya, zikpọọ n'ife ị na-akpọ emotional potence or emotional growth stroke intelligence growth, ya na uto intelligence. Ije nwa bekee, ọsị gị oje na-agbatị intelligence, ifefa na-akpọ intelligent quotient. Na nwa m nwee first class n'ụlọ akwụkwọ abụrụ na ọma ife. Nke a bụ ordinary intelligence. Nke a bụ na esi agbanyụ ọkụ by 7 7 ọbụla ikpote anya sị ya, "Kedu ife ngwa anyị?" Asị na esi gbanyụ ọkụ by 7, so na ọ ga-enwe ike ikwu ife agwala ya. Mana ọ bụrụ na ọma ife, ọ bụrụ na ọ ghọtalụ. Nke a bụ ife anyị bụ ndị Igbo na-enwe nsogbu kịta. Anyị na-ekwu okwu Igbo, na-akpọ onwe anyị ndị Igbo, mana anyị amarọzi ife. Maka gịnị? Anyị bụ ndị nwezilụ higher intelligent quotient instead of emotional quotient. Ya bụ na amamife anyị adịrọ ka arụ anyị. Nke a ka ndị mbụ na ndị egede ji wee kọwaa ụzọ dị iche iche anyị ga-eji wee bụrụ ndị bi ndụ ọma, maka na ọ ga-enye anyị arụ ike. Ọ fịara arụ ịfụ dibịa, ma ọ bụ na ezigbo dibịa butọsịla ebutọ, ị ga-afụ ọdị jala jala, maka ife ọ na-asọ ka nkụ. Odi eli womwom, odi eli ebe ọbụla, odi eli oge ọbụla. Etu a ka Igbo si mie. Ọ bụrụ ife ọbụla ka anyị ga-eli, ọ bụrụ ife ọbụla ka anyị ga-achọ. Aga m eweta okwu m a n'isi njedebe, mana ife anyị ga-aghọta bụ na ife ndị gboo chọrọ bụ abụrụ quantity, fachọ quality. Fachọrọ quantity, fachọ quality. Kedu quality anụ ị na-eli? Kedu quality nri ị na-eli? Kedu quality azụ ị na-eli? This is what they after: quality, not quantity. Not na anụ juru akpa, not na mụ gburu ụmụnna m efi ọgba agba mgbọsị fa kelie, onye ọbụla butecha nnukwu anụ juru akpa. Ọ makwọrọ mma maka fa ga-eli izu ụka na-abụ, mana kedu ife ọ ga-enye na-arụ? Ka anyị bụ ndị Igbo ghọta na ọmụ na gị ka ọ dịla idozi ụwa anyị. Anyị a ga-enwe ike iwepụta nwa anụ anyị ga-eji wee nye ndụ anyị uto na ndụ n'ezie n'ezie. Maka na eje m Yola mgbọsị na-abụ, mkpụrụ ụbọchị na-abụ gara aga, ana Igbo a na-ebutelu. Eje m afịa ebe a na-ebupụta nnama na Yola. Every Wednesday, mgbọsị Wednesday ọbụla, 150 trailers of cattle na-esi n'ugwu abata n'ala Igbo. Ọ ndị Igbo na-eli anụ, ndị Hausa na-akpị akpa. Ọ bụ na anyị nwere ike ịchọ anụ dị etu a, maka na anyị na-akwa nne, anyị na-akwa nna, anyị na-enye ọgọ, anyị na-enye mmụọ, anyị na-atụ nwa mmanụ n'ụka. Oge ọbụla anyị chọrọ ewu, anyị chọrọ ọkụkọ, anyị chọrọ ebunu. Nke a bụ na gị bụ nwanne m bụ onye Igbo, ị ga-eso m bịa ka anyị bido ịkpa ụmụ anụ ndị a, ka anyị bido ịkpa fa, ka anyị weghachite nke anyị na-efu efu, ka anyị weghachite ọkacha mma dị n'ụdị anụ ndị mbụ na ndị egede si anyị bụ ụmụ fa niile, ka anyị wee dị, ka anyị wee taa atọ, ka arụ ike wee bụrụ nke anyị. Nke a pụtara na ọ bụrụ na arụ ike ga-awalụ mụ na gị ọjị, ọ mụ na gị ka ọ dịla ịtụgharị ụwa nke anyị, maka na ọ dị mfe ịgbaba n'afịa golu nama, mana ịchọọ ịga efe Igbo, ị ga-achị achọ. Ọ dị mfe ịgbaba n'afịa si na ị na-ego ọkụkọ Igbo. Ụmụnne m, ọkụkọ Igbo ị na-ego n'afịa si ugwu abịa. Ọkụkọ Igbo ị na-ego n'afịa si ugwu abịa. Ọjị Igbo ị na-ego n'afịa si Edo Steeti abịa. Mana onwe ka nwanne anyị si m ife anyị asị, gịnị kpata na o nyerofe anụ Igbo? Gịnị kpata na igburu efe Igbo? Mana ọjị Igbo ịwalụ mmụọ si n'ugwu abịa, osi ugwu, osi Edo. Ọkụkọ Igbo si ugwu. Ọ bụrụ ọkụkọ Igbo, it is just a species. Species afọ ị na-akpọ ewu Igbo, ije n'obodo Yoruba na village, ị ga-afụkwu ya. Kedu nke anyị na-akpa? Kedu ka anyị si chọọ ka ụwa anyị dị? Mana ama m na ọ nwere ife a na-akpọ mgbanwe. Ọ bụrụ na anyị agbanwego, ọ bụrụ na anyị agbanwego nọọsị, ụdị anụ nwụrụ anwụ ka anyị na-enye mmụọ, ka anyị ghọta, ka anyị jụdebe ajụjụ. Mana tupu anyị na-ajụ ajụjụ, gịnị kpatara na ị were nke a? Gịnị kpatara na ị jụrụ nke a? One ka nne ya na-akpa? One ka nna ya na-akpa? One ka obodo unu na-akpa? One ka nwanne ya na-akpa? Maka na anọ m na ana Igbo kịta wee fụ ife niile anyị na-akpọ efi Awụsa dị n'ala Igbo na-ata akpụ bụ ndị Igbo nwee, ndị Igbo na-egbu anụ efi nwe. Maka na onye golo ife, ife ogolo abụlụgo nke ya. Ndị Igbo na-ego anụ efi nwe ya. Na nke a bụ nke bụ eziokwu, na afa bụ efi Igbo. Maka gịnị? Na ego afọ iji gote ya na-aba n'akpa nwanne ya nwoke bụ onye Igbo. Mana anyị ga-achọ ka anyị mebezie ka anyị nwee ike ịkpa nke anyị. Dịka m si kwu, dwarf goat bụ nyanwa bụ efi Igbo. Dịka m si kwu, dịka nnukwu nna m si kụzilu m, si kọwalụ m, onye nọkwa n'ime oke nchọpụta, dịka o si kụzilu m, na ife dịkwa ka efi Igbo nke a na-akpọ N'Dama cattle, nke nwa bekee na-akpọ Angus cattle, nke dị n'ụwa ndị ọzọ niile, o nwee ife eji malụfa. Fa na-agba agba dị ntụntụ, fa dị enwe mpi. Fa na-agba agba dị ntụntụ, fa dị enwe fa a na-akpọ tozo. Ọ mụ na gị ka ọ dịla ekpe a. Ọ bụ na ya akpara fa, ọ bụ na ya kpara ọkụkọ Igbo, ọ bụ na ya akpara ewu Igbo, ọ bụ na ya akpara efi Igbo, ka anyị gwuo onwe anyị, ka anyị dị ka ndị ekedo ifefa na-akpọ onwe fa, ndị ọ dịkwa ndị Saudi Arabia nwere ifefa na-akpa na tourism ka fa ji enweta ego, ndị Dubai tourism. Ka anyị malụzie na onwere ife a ga na-emepụta. Ọ bụrụ na ọ nwerozi ife anyị ga na-emepụta, ka anyị sizie n'etu afọ wee welụzie n'ọdịnala anyị na-eme, na-ewe na-eme n'ike n'ike, ka anyị na-akpọbatazi ndị mmadụ ka ọ bụla ebe anyị si enweta ego. Maka na ama na arọ gara aga, Igbo bụbu ndị ọrụ ugbo, dịka na mgbe anyị kụwa n'ọnwa ọnwa aha ji ọkụ nke nkwụ nọ ọfịa ji ọkụ, ọhịa ji ọkụ. Mana kịta, Igbo na-azụzi afịa. Ụwa nọ na mgbanwe, anyị nọ na mgbanwe, mana ife niile dị n'aka mụ na gị. Ya bụ, anyị na-akpa agwa, anyị na-ekwu, ka anyị ghọta ife anyị na-ekwu, ka ọ daa bụ na ị na-asị ị na-egbu efi iji gbue nnama, ka ịghọta ife ị na-ekwu. Kedu ife iji na-ajụ ya bụ ajụjụ? Ịghọtala ife ị na-ajụ? Kedu ife iji na-ajụ ma ị na-egbu nnama? Mmụọ a na-eli nnama, mmụọ igbulu ewu ma efi, ịmabali akwa. Kedu onye mere akwa ịmabalụ mmụọ? Ịmaba akwa nwa bekee, cotton, white cotton, ịmaba akpụ, maọbụ white cotton ịgbabalụ ogwugwu, white cotton ịmaba n'okwu ndị ichie bụ mụ na gị bụ onye Igbo adịghị eme. O si esi bịa, mma iji gbue si esi bịa. Etu a ka ụwa dị. Maka gịnị? Na ụwa bụ mmekọrịta, mmekọrịta. Mana onwe nke afọ bụ nke anyị, anyị chọọ ka anyị dị ka ọ dị, ka anyị na-ewelu na-eme ife. Ọ mụ na gị ka ọ dịla iwepụta ya. Mana ọ bụrụ na anyị ama mwepụta nwe, maka ndị Igbo si na afụlụ ka eme eme ka afọ. Nke a bụ okwu onye ụjọ na ndị mbụ gwara anyị na ị ga-afụ ka eme. Mana ndị Igbo a sị na afụlụ ka eme eme ka afụ. Ebe ọ bụ na anyị ga-enye mme na ọ bụ na anyị ga-enwe nli nye anyị na mmụọ, anyị ga-eji nke anyị nwee wee na-eme. Mana ọ mụ na gị ka ọ dịlụ. Ebe a ka m ga-eweta ozi m tata n'isi njedebe. Ụmụnne m, dịka m si kwu, dịka unu si malụ, ekenekwa m afọ, kene nkwọ, kene eke, kene oye. A sị m ya dịkwala anyị niile mma tata n'ofu n'ofu, ka arụ ikewala anyị ọjị, ka anyị were uche, maka na uche bụ uto, uche bụ ndụ. Ka anyị na-ajụ ajụ, dịka ndị Igbo si kwu, ajụla ajụ wee li na-ebute ayala ya wee nwụ. Ka anyị mara ife anyị na-eme. Anyị chọọ ịgbanwe ụwa anyị, ka anyị bido kọwaba. Ọ nkọwa a ga-eweta mgbanwe, ọ nkọwa anyị na-akọwa ga-eweta mgbanwe. A sị m na afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Nọdụkwa n'ọfụma, ka ọ dịkwa n'oge ọzọ. Udo dịrị unu. Ka emesịa. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu, site n'ebi ebi ruo n'ebi ebi. Etu a ka ọ dị, etu a ka ọ ga-adịgide. Ise, ise, ise.